Tata bụ na Orie o, akpọkọ m chi Orie na mmụọ niile na-eri oke na Orie kọrọ bịa kwudoro anyị n'ụbọchị taa. Chukwu Okike pụrụ ime ihe niile, Chukwu ọma, anyị sị gị ribe otito. Chukwu ọma, anyị sị ka ekene niile, ka otito niile, ka ịchị isi niile, ka mbuli elu niile dịchasịara gị bido n'ebighị ebi ruo n'ebighị ebi. Chukwu ọma, ana m echekwa ndị enyi anyị niile n'iru gị n'ụbọchị taa, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, the friends of the temple, the children of the temple, the members of Ọdịnala Restoration Evangelical Mission and then the consecrated group all over the world, ebe niile ha nọ na. Chukwu ọma, ana m ayọ ndụ, ndụ nka nka n'isi ha dum. Chukwu ọma, ana m ayọ ogologo ndụ na arụ isi ike n'isi ha dum. Chukwu ọma, enye ha ndụ, ogologo ndụ, tinye ha ihe eji ebi ndụ, jekwazie ha karịa ofobo ego, maka na ọrụ ego ka nọ. Chukwu ọma, cheta ndị nọ n'ọnọdụ dị anyị. Chukwu ọma, bulie ha elu. Chukwu ọma, chetakwa ndị a na-emegbu emegbu, ndị enwere onye ya ekwuru ha. Chukwu biko cheta, cheta ndị a na-anara oke ha, chetakwazie ndị atụrụ ịga mmụọ na ịga mmadụ. Chukwu biko tọọ ha n'agbụ. Chukwu, Chukwu, cheta ụmụ nwaanyị ajadu, ndị enwere onye na-ekwuru ha. Chukwu biko cheta ha. Chekwazie, chetakwazie ụmụ okorobịa ndị rugoro oge ịnụ nwaanyị na ha enwere ego ha ga-eji nụ nwaanyị. Chukwu biko cheta ha. Chukwu biko cheta ụmụ agbọghọbịa ndị rugoro oge ịbanye mmadụ, mana ada ajụ ha nwa ọkụkọ a na-ere ole. Chukwu biko cheta ha na adịghị ka ibe na-agbawa obi. Chukwu biko cheta ndị na-alụrụ mana ha adịghị alụta, ndị na-achụkwana mana ha adịghị achụta, dịkwa ndị nwere foundational problem. Chukwu biko tọọ ha n'agbụ, ka a ghara iji iwe ihe nna metara wee lọta ụmụ. Chukwu biko napụta ha. Chukwu, ana m ayọkwazị gị n'isi ndị enyi anyị niile all over the world, si na ha ama nwụchu, na ha ama efuchu, na nwoke anyị egburu fa, nwaanyị anyị egburu fa, ọgwụ agwụrụ agwụ anyị egburu fa, nsị na aja anyị egburu fa, amoosu nwoke nwere ihe ọ ya emefa, maka na o nwere ihe ọkụ ga-eme ite igwe. Chukwu, asị m onye ọbụla ya jere ije ọjọọ imegide ndị enyi anyị niile, Chukwu, asị m na onye a jere na onye jere osi ọnwụ, na onye jere onye nwụrụ, maka na azụgburu onwe ya tinye n'ọnụ aga ihe onye ka ọ ya ajụ ihe mere ndị a. Chukwu ọma, ana m ayọ n'isi ndị enyi anyị, si na ya ya nwụchu, na ya ma efuchu, na ya ya nwụkwa, nna ha nwụna, na ya efukwa, nna ha efukwana. Anyị ga-ejere obodo nara obodo ụbọchị ụbọchị njọ ụkwụ anyị apụọ ya, ma ọ pụgoro anyị, ama na anyị ga-ejecha na, maka na ọkọ na-akpacha n'ajọ ọfịa ma na-abụ onye nwe ya na-ejiri ọnwa adịghị eme mgbọrọgwụ. Chukwu ọma, cheta ụmụ gị, cheta ndị nọ na-adị mmadụ, ndị na-achọ connection, ndị na-achọ contact, ndị na-achọ paper, ndị ọnọdụ ha dị ya na. Chukwu biko cheta ha, ndị niile na-agba mbọ all over the world, ha gba mbọ ha gbata ihe ka ha nweta ihe ọma dị n'ala mba ha nọ wee werata n'ụlọ na-akụrụ ụlọ ekwu onye kpara ya. Ekpere. Ekwe m, ekwe m, ekwe m, ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị esiri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi rugbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May the work of your hands begin to yield fruit. May you be protected now and forevermore. Ka emesịa nụ.